Ebe anyị ekene m na ya gaziri gị onye mere ige m ntị n'ụbọchị nke tata. Biko n'anya na vidio ọfụma ka ịfụ na ife obere nwa kịta ife ya ọ na-eme. At his or her age, amarọ m ka nwoke ka nwaanyị na ihe a na-akụziri obere nwa dị ụta, which is very bad, very very bad. Some parents na-aja ha ike honestly. Kotu ga-eshi mụ nwa, and the first education ị ga-enye nwa gị bụ otu ga-eshi na-agba afa. Ya bụ the first education ị ga-enye nwa gị. Nwa kịta amaliere, but I believe that now in the next 2 to 3 years now, if that now this small boy now or small girl in Africa now, you almost start this thing problem there. They will realize it's very wrong. It's very very wrong. Anyway, any good info that first. On a mogo na ụmụnne anyị ndị omenala bụzi eziokwu fụ obere nwa ebe ọ na-ekwu okwu Chukwu o ebe ọ na-ezi ozi ọma ebe ọ na-ekpe ekpere na speak in tongue. Ife ha na-ada ekwuwe na-awụ no, instead of aya ha eje wetara wu picture or video ebe ụmụazị ndị ọcha nọ ebe a na-enye ha training. Ha wee sị na ndị ọcha na-etrain ụmụ fa na science and technology, na-etrain ụmụ ha on realities, on how to face realities of life. But na an African child ya nọrọ somewhere na also speaking in tongue na-ezi ozi ọma. When you show them this kind of video again of a small baby day tour, a little baby day tour, achịkọrọ ifu giri na ifo ndị otu ya eji agba afa chịkọ ihe ọ na-ayọ na ife ha ya gwara yes na parents in the boy or the girl bụ ife, because na not good enough to train this child to start early. Or confusion una tadoro akwụ ka ọ ka ezu n'ụdọ una tadoro akwụ ka ọ ka ezu n'ụdọ. Ana m ajụ na ajụjụ una tadoro akwụ ka ọ ka ezu n'ụdọ. Ọ dịrọ obvious to you that na ife this nwatakịrị ya n'ebe a na-eme with the same thing as ife that small girl na-eme ebe ọ na-ekpe ekpere na-asụ speaking in tongues. Na onye na-asụ speaking in tongues wụ mmụọ ka ya na ya na-communicate. Na nwata kịta na-agha afọ a na wụ mmụọ ka ya na ya na-communicate. Have you not seen clearly that they are two people doing the same thing? The only difference is that they are speaking to different gods every year. So no na-eme na-ekwu okwu spirituality. Ana m agwa ndị mmadụ na ụnụ na-atụ asị na ụnụ ma ife unu na-eme. An average onye omenala we prefer to go to afa instead of going to a pastor. Is it not the same thing? Ijere n'afa ka agwa ya ife ya eme ka akọrọ ya ije ụwa yo. Onye jekwuru pastor ejekwu pastor ka pastor kpee ekpere gwa ya ife ndị enigwe kwuru n'isi ya. Ofife ka ọwụ dibịa ya gbara gị afa without any solution to that afa. Solution to that afa or the physical iwe jebe ka ije jụta mmụọ. Ana m ajụ ajụjụ. So pastor bukwara gị amụma, I suppose you make a solution to that amụma which is beyond the physical whatever thing ihe eme. Go. So na ọ bụrụ na ha na-ekwu ife ụmụnna ya na-ekwu n'ebe nfandu na famụ ife fa na-eme abụghị obere nwa na-eme speaking in tongues asịrị science and technology anyị ejikwa wee kụziri ha nke a. Ndị ọcha jikwa akụziri ndebe ha dị swan, kụziri ndebe ha ndị isi ojii awụrụ ekpere ka ha ya ada Chukwu. Keri ngwa, let me see any of them that will come and condemn ife nwa na-eme. I want to see anybody from ndị omenala bụzi eziokwu ya bịa condemn ife nwa na-eme wee sị na ndebe anyị supposed to embrace science and technology rather than ede emife. You will only see them say such kind of things. No one ha na-ebe Bible ma ọwụka the concern. Then their silence maybe this kind of things do ye go say where they are standing. Do not be deceived. Ha ncha niile ebe okwukwe ha do. Some go onye amahọ. They kept this part of their struggle silent intentionally. Because they know what they are doing. They know what they are saying. The other day, after obere nwa asị ọ na-agba afa jiki ha jekwuru asị na ọ na-agba afa
ha na-akụrụ ya aka na nwa awụ mmụọ na nwa awụ mmụọ na living ancestor ka ọwụ ha fụzie nwatakịrị ebube Chineke nọ n'ime ha ya ama na nwatakịrị awụ mmụọ na mmụọ nọ n'ime ya ekwu okwu ịghọtago agwachakwana m ụnụ iteghete edu mma mana iri ka mma onye mmara aka dị ya mma ofe n'isi mụnwa na ezinụlọ m ewere na nke anyị efe n'isi I don't know about you ịchọ hapụ ha ka ha deceive owu gbanụ m ife obere nwa na ebe a ya afụ n'afa gbakere m ife obere nwa ekwu ebughe okwu ya afụ n'afa mana ịfụkwa ka o si ayọgharị ya ịma na na-akụziri ya ịghọtago because ọ na-eme ka ọ tụgharịa ya n'ọnụ ọ ya atụgharị nie gbazienụ nwatakịrị ya da-ekwu okwu mmụọ gwa ya okwu kere ife ọ ya ekwu kere ife ọ ya ekwu were ile ugwu eze ọnụ they believe in prophecy. The only thing is that no nafa ka ha believe ha yezi wee jụ ese maka echi maka na mgbe gboo na asị apụta asị na ife wara n'afa yes afa adụwara gboo they believe in miracle, they believe in spiritual solutions. It's just that na fe believe nke ndị ụka mana ha believe na nke ndị omenala but they decided not to say anything. That is why somebody ji wee nọ na program wee sị no believe na afa ma no believe na prophecy wee sị no believe na reincarnation, no believe na reincarnation but no believe in spirituality. Is that not the deceit of the highest order? I want you to judge. Let me see those people. Let me see any of them here condemn if Asimonia kudos because it's not easy. You won't see them condemn it. Higher there, hell. But if you teach if you have if you name if you do carry challenge no only na podiche when you have na podiche. I'm out.